Ọ bụkwa na asị nwadịana na ịwa ọjị be ndị nna ochie na ọjị ka nna mmadụ nọdụ jewa ọjị, nna ya nọzi waba ọjị ebe nna ya nọ. Ọ nna gị ji nwetara ọjị, nna gị ebu ụzọ gwanụ, maka na nwadịana adịghị ebu ụzọ ọgụ n'ikwu nne ya. Ịbịa ebe ndị nwadịana gịnị, by the way, ka ebe a na-akpọ nwadịana. Nwadịana bụ ebe nne gị si, ebe esi nụta nne gị. Ilu ebe ịbụ nwadịana, ilu ebe a, onwere ife imere ebe a ga-adịfa njọ, except ịkpachazikwa anya gị kparịa onwe gị. Ọ bụrụ ka na ịkparịrị onwe gị, nnukwu nwa ka ị bụ, ọnwa dị nwa n'ime ka ọnwa nwa ka ị bụ, nwa nwafa ka ị bụ. Dị afọ ị ga-abịazi na be ndị nna gị ochie waba ọjị, bụ na ọ bụrụ eziokwu, maka na ọjị ka Igbo ji agụdo ife ụfọdụ, ọjị ka Igbo ji amakwa ebe fasi, ọjị ka Igbo ji ekwukwa n'ife dị ahụ. Therefore, na nwa dị anyị ijebe ndị nna ochie waa ọjị, hey, ọ ya jụkwa asị ndị nna ochie nwekwa ike ikpu oku ma emesịa ọ bịa zafa oku fa na ndị fa kpọọ ya oku, ndị ọbụla fa gwara ya, ọ na-egere, maka na ọ bụrụ omenala na-awa ọjị be ndị nna ochie. Ọ na ọ dị ka mmadụ ịwa ọjị ebe nna ya nọ. Kwa ndị nna ochie mụta nne gị amụta gị na ịdarụ n'elu nwe ebe isi. Mana a sị na na ọ bụlago ihe mere eme n'ebi na o mere na amara ama, ọ na ụkasị ntị wee mee ka ihe nwee ike ime dị otu a. Ee, ọ bụrụ ezigbo nwa dị ana, ma nwa dị ana dịkwa n'ụzọ na-abụ ụzọ ịtọ. Ọ bụrụ nwa dị ana ma ị marọ na ịbụ nwa dị ana, ị nwere ike ịwa ọjị ịma na ị marọ na ịbụ nwa dị ana. Mana o doo gị anya na ịbụ nwa dị ana, o doo gị anya, mara ebe ị mụrụ, ịma ntara ya atara ka nna gị ama na ịwa ọjị. Ọ na ọ dị ka ịwa ọjị n'iru nna gị, maka nne gị abụrụ nwoke, ya awa ọjị ebe ọ nọ. Mana ịwago n'ọjị, ọ na ọ dị ka ịwa ọjị nne gị nọ ma nna gị nọ, ịwa ọjị ebe ọ nọ. Nwere na nne gị bụ nwaanyị, maka na ọjị bụ nwoke na-awa ọjị na nwaanyị ada awa ọjị. Mana for the fact na onye a mụrụ, ịma awa ọjị ebe ụmụnne ya ndị nwoke nọ, maka na ọ bụrụ na ọ bụrụ na ọ nwetara be nna gị, ọ ya nọ be nna ya, ana ọnọdụ be nna ya nwa nwoke ka ọ bụ be nna ya. Ọ maka na ọ bụ nwaanyị ka nna gị ji jee nụta ya. Ọ bụ na nwoke ọ eje nụ ya, mana ọ bụ ọnọdụzi ya be nna ya, ijee ebe a ilu iwe ọjị, ọ nna gị ka ọ bụkwa ya fọrọ n'ịma nwa ọjị n'iru ndị nna gị ochie. Kama ị nwere ike inyefe ọjị, gachọkwazie ka va maja gị, pasị gị wa ka ama mi maka omenala Igbo. Ọ bụzi na onye a bụ ụdị ịjụ m ịmazighị omenala Igbo wa ma ịgbasị ya, ya awatakọtụrụ ọbụ. Ok, ọgbara ọjọọ. Nwanne nke m. Anyị kenere gị. Daalụ.